nwunye aka na-achị Anambra State bụ Oriaku Inye Soludo agụpụtago ọtụtụ erere dịgasị iche iche dị na nwaanyị ịdị na-enye nwa ya ara n'ebe ya bụ nwaanyị nọ nakwazi n'ebe ụmụntakịrị nọ. Oriaku Soludo bụkwazi onye nke chọpụtara otu nnọrọ onwe bụ Healthy Living with Inye Soludo, bụ nnọọ onye nke kwupụtara na inye ụmụntakịrị ara bụ nnọọ nke dị nnukwute oke mkpa maka ịkwalite ezi ọnọdụ ahụike nke ya bụ nne nakwa ya bụ nwatakịrị amụrụ ọhụrụ. Ya bụ nwunye aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a site n'ọnụ nwunye onye isi oche nchere oge okpuru ọchịchị ime obodo Awka South bụ Oriaku Esther Anago na ya bụ emume izu ụka inye ụmụntakịrị ara nke afọ a achịkọbara na ya bụ okpuru ọchịchị ime obodo, wee kwupụta na inye ụmụntakịrị ara na-ebelata nnọọ ọrịa dịgasị iche iche na-emekpa ụmụntakịrị ahụ, wee kwupụtakwuzie na mmiri ara nwere nnọọ ihe dum a chọrọ achọ maka ichekwebe ụmụntakịrị amụrụ ọhụrụ wee ruo nnọọ ọnwa 6 eji wee mụpụtasịa ha. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Soludo bụ onye kọwapụtara na mmiri ara ụmụntakịrị nwere ọtụtụ uru ọ na-aba n'ọtụtụ ụmụntakịrị bụ nke a na-ahụta uru ya ozugbo nakwa n'oge dị anya. Onye ọda akwụkwọ ukwu nke ụlọ ọrụ na-ahụ maka ụlọ ọgwụ ahụike opekata mpe dị iche iche nke a na-akpọ Anambra State Primary Healthcare Development Agency n'asụsụ Bekee, Pharmacist Chisom Uchem, kenere gọọmenti steeti a maka mbọ ọ na-agba karịchasịa n'inebata anya n'ebe ọ metụtara ahụike ndị Anambra steeti nakwa Oriaku Soludo na mbọ ọ na-agba ịkwalite ọnọdụ ahụike nakwa ịkụzi gbasara ihe ndị mmadụ kwesịrị ịma iji bie ezigbo ndụ. Ọ ga n'iru too nwunye gọvanọ ahụ maka mbọ niile dị iche iche ọ na-agba bụ nke o ji akụziri ụmụ nwaanyị mkpa ọ dị ịkọ ihe na-etinye ya kemikal dị iche iche nakwa uru ọ ga-aba n'ịkwalite ọnọdụ ahụike ezinụlọ gasị na Anambra steeti. N'okwu nnọọ ya, onye isi oche okpuru ọchịchị Awka South bụ Maazị Tangod Anago kpọrọ ndị nne niile nọ n'okpuru ọchịchị ahụ oku ka a gbaa mbọ hụ na ha na-akwalite atụmatụ inye nwatakịrị naanị mmiri ara n'ọnwa 6 eji wee mụọ ya, n'ihi na ọ bụ nke a chọpụtaworo dịka nke nwere ihe niile nwatakịrị nwere iji wee too nke ọma. Kwa afọ ọbụla a na-emerube izu ụka ịkwalite inye nwatakịrị ara n'ọnwa Ọgọst niile, bụkwa nke Oriaku Soludo zọbanyegoro ọkpara na ya iji kwalite ya bụ atụmatụ na Anambra steeti. Dịka isiokwu nke afọ a bụ nke ụlọ ọrụ World Health Organization na United Children's Fund siri wepụta, a na-ekwu mkpa ọ dị na akwalitekwara ka esi enye ụmụaka mmiri ara n'ụlọ ọrụ nne ha dị iche iche na-enweghị nsogbu ọbụla. A mechaziri wee nwee nkụzi dị iche iche nke eji okwu nakwa ihe ejije wee mepụta na ya bụ mmemme.